Anyị dọ na Onye Ichaka ekene m Obinwannem Ndi Igbo na-ekene gị site n'ala Poland ka nọ kịta. Ana m asị n'okwu ọnụ gị dịka m si wee fụ ihe onyonyo nke i kwuru maka protest yesterday. Okwu ọnụ gị amaka, ọkwa ihe ahụ i kwuru ihe m nwa chere, onye ka m ji akwado ya. I kwuru ọfụma, ihe nwere isi Gboo anaghị eti aka n'ime ya. Anyị na-eme ka anyị zaa afa, anyị na-eme ka mara anyị n'ụwa niile. Ana m eji ohere asịkwa ka m kene gị ọbịbịa ị bịara ime observe. Ekene dịrị gị, nna anyị Igbo gbaa gị ume. Mana achọrọ m a request from you. Chebeghị okwu a na-achọ ịgwa gị echiche. Iso n'ọnụ na-ekwuru Igbo, iso n'ihe ndị Igbo jide ebube, iso n'ihe na-enye ndị Igbo obi aṅụrị. Oge erugo mgbe ị ga-ewepụta onwe gị. Anyị asịrọ gị bịa n'ụba ọgụ, anyị asịrọ gị bịa mebe agitation. N'ụzọ ị ga-esi nye aka ka nna chọ ka ngwa gị kịta. Atụmatụ m ka ọ bụ, ọ bụrụ na ị ga-ewepụta nwa onwe gị asụ ọnụ na-ekwuru Igbo, kpọọ ndị niile abụ ndị celebrity nọ n'akụkụ, kpọọ ndị niile abụ ndị Igbo South East content creator, kpọọ ha oku. Otu unu na-asụ bụ unu chime event, unu eme ya ọka aka. Unu chime concert, unu eme ya ọka aka. Si otu a kpọọ ha. Ọ bụ seminar, so kpọọ ya. Ndị niile bụ Igbo youth nọ na social media nọ n'ala Igbo, ndị celebrity, kpọọ ha oku. Ịkpọọ ha oku, anyị niile akpa nkata ka anyị ga-esi mara onwe anyị, na-enyere onwe anyị aka, wee marụgodo ebe mmiri si bụ opi gbọgịrị n'ala Igbo. Maka na anyị mara onwe anyị, ihe na-eme anyị si anyị n'aka, nke gị onwe gị kwuwere otu ugboro. So na mgbe ahụ ị ga-akpọ oku ahụ, ọ ndị bịara bụ ndị chọrọ ka ala Igbo dị mma. Mana na-akpọ oku ahụ, a na-eme ka anyị niile nọ n'ụwa niile mara ya, ka anyị busaa ya ọfụma. Ka unu niile bụ young Igbo youth, ka unu bịa gbagodo nkata mara ya ga-eme. Ịkpọgo ha afa, ịkpọpụtachago ha otu anyị si kpọpụta ha, ma ndị content creator ma ndị celebrity, mara ị ga-eme. Kpọọ ha oku otu achọ were si wee kpọọ oku a kịta. Gị nwa kpọọ oku n'ala Igbo, ndị niile bụ ndị content creator, celebrity, dị na-akpọ ha, ehibe date, anyị nwee ebe anyị na-akpa maka ọdịmma nke ndị Igbo. Iwepụta ụdị ọnọdụ a, anyị dọ na ọ ga-ama ezigbo mma. Ịfụ na ihe ị na-eje Abuja nwere reason. O nwere ihe anyị na-achọ na Abuja. Abuja abụrụ ebe oke anyị dị. Oke anyị dị n'ala Igbo. Anyị nidiri ime ego na gọvanọ na-ebunata from allocation. Anyị nidiri ka local gọọmenti si achị ọchịchị. Anyị nidiri ịma ka ndị councilor ji asị ọchịchị. Anyị nidiri ịma ka ndị National Youth Council si achị ọchịchị. Anyị nidiri ịma ka ndị Igbo youth si achị ọchịchị. Anyị nidiri ịma maka ọhaneze. Anyị nidiri ịma maka ndị nchekwa ala Igbo anyị niile, ya bụ ndị vigilantes. Anyị nidiri ịma ndị market leaders. Anyị nidiri ịma nke onye na-eme. Maka na ọ bụ na anyị chọọ ka anyị gwa onwe anyị eziokwu, ịlaikiri ihe na Nnamdi Kanu na-eme na diotek na Nnamdi Kanu jos na ofere efere wee dịrị otu a. O bidoro wee na-agwa ndị na-adịghị eme ọfụma ka ha mebe ọfụma, na-akpọ ndị adịghị eme afụma afa, dịka nsị na-akpọ gị afa, na-ekwuchi okwu dị iche iche n'isi gị mgbe ha. So ị na-anya gị efu na ihe nji ekwu okwu n'isi gị abụrụ na ịbụrụ ezigbo mmadụ. Ọ maka ndị ị na-eso, maka na anyị na-eso be ndị na-ekwesịghị ka eso. Nwanne, obodo ama ndị mma. Sometimes ndị na-eso chegigodo agwa ha na-akpa, ọ na-enyere ndị ọzọ aka ka ọ na-emebi ndị ọzọ. O nwere agwa abịa na-akpọ na-emegide ndị mmadụ. Ọkwana ka anyị na-ekwu okwu ya. So ihe na-ekwu bụ ka e were ihe be n'abalị ka ọ bụrụ anwụnta. Kpọọ oku ka Igbo zaga oku. Iso n'ọnụ na-ekwuru Igbo, a n'ime gị Igbo maa na iso n'ihe ha na-eme. Ọ ya ka m nwasị ka m gwa gị, itinye ya n'ọrụ na ọ ga-adịkwa mma, na ndị dị ka anyị na-ene anya ụdị ihe anya n'aka gị. Ekene m gị, ya gazie.